Joyce Kalu. Nwaanyị a bụ onye na-eme ejije, onye na-emepụta ejije nakwa onye na-enyere ụmụ ogbenye aka. A mụrụ ya n'abalị 25 nke ọnwa Septemba 1970 n'Ọhafịa nke dị na steeti Abia. Ọ gụrụ akwụkwọ praịmarị na sekọndịrị ya n'Abia steeti. Joyce Kalu gara na Mahadum Port Harcourt nke dị na steeti Rivers, bụ ebe ọ nọ nweta bachelor degree na Theatre Arts. Ọ lụọla di ma mụtakwa ụmụ. Ọ banyere na Nollywood n'afọ 2005 ma bụrụ onye ama nke ọma ka o mechara ejije akpọrọ Take Me Home. Kemgbe ahụ, o sonyere n'ọtụtụ ejije ndị ama ama n'ala anyị. Joyce Kalu enwetala ọtụtụ ihe nrite dị iche iche, nke Best Actress n'ala anyị, nke ndị Movie Academy haziri, nakwa Best Actress in Lead Role n'ihe nrite nke ndị Africa Magic haziri.